On the beat. Douala Cameroon, when the battery go to better, when this only when the body Douala, when the one that in so that club, now Douala Cameroon, now one in the go when I am. Oh, Fabi Gavasiaga. Kawajibiri, Wasinaya Nawala Kajemeko Ibono, one Mali 1 year, 21 Nobi, Soja Kuroku, 20 Nona, Wala Cameroon, 20 Kalilebu. What's up, Kawamu, another one again? When on that way, Ibalu Mobu, hello, Kuna, you get the drum. Hapa. When the Ligan, when they were not enough, so Jacob, when you know not Douala Cameroon, when the Basilica. When the mellow for the man. Bodaka, have a no family, but even the city Kawaja de Gabeko, Gapapulo, Riboya Puka, 1 year, who don't even know Kawaji, when you are not to know the Cameroon, when you know not Douala Cameroon, the Pataliga. Cameroon, and the man or Yadilu no man. When they want to know me, not Douala Cameroon. When would you be the best? You see, they can know Yadilu no man. When they want to know me, when they know me, Madina, what you get, Yamawane. The one that you know be when the man, when the more ya do no man, the one you do. When the one that you know be
ebune unu gaga n'iru onye chelu n'ụlọ ọdịda ọdịda ga-ebu ya ala una chunu dị na mma mmadụ bebe n'ojibela ojibe ojidazi ekedi ebe oyi ebizi wetiwe n'ebi n'obi socha kụlọkụ na Douala Cameroon ofe n'ego n'ụlọ bụ ogologo dị n'alụ isi ike ya na igwe akụ na iwe wewe maka na asị na ndị bụrụ abalị oyi na-ebuli ya na jezuru Igbo na-ekwe mmanwụ ego mụ ya na-eme unu bụ aka iwe dị mgbagbu unu ya ebute aka iwe dị mgbagbu unu ya eweta n'elu n'ilu efe dị mmadụ na Douala Cameroon unu ya eji wali ya nata ala Igbo iwe dị njọ dị n'obodo ya gbara unu ọsọ onye nọ n'ikwu ego ike kwuo ndị nwanne ogu dị n'obi wee kwuo nwanne dị n'obi ndị ọma nọ na Douala Cameroon ndị ọma gwa na-etizigwe ike onye adịrụ unu mma gawa dịrụ ọnọ ya adịrụ unu mma ego unu ga-eto ogologo ibe dị mma ka unu ga-enweta ya na egologo ga-adị unu n'aka ụkwụ ọma na ọya adịrụ unu mma ochukwu enu ya eweta ndị nwanne dị n'obi na Douala ndị nọ na Douala Cameroon ndị kpatara ike na ọya adịrụ unu mma ode zuru Igbo nata o si na mmanwụ aka n'ike na mgbe kpọsagosara okwu maka na okwusi iri anụ onye uche na-etilo mmanwụ o si na nwata elu elu jezi wepụrụ ndị ya wepụ ndị ejide nwata kwue agada akadike na ijele abụrụ ofu ijele bụ nnekwu mmanwụ onye nwata ji n'obi na Douala Cameroon oyi adịrụ unu mma ezuru ọsụ ọsụ ọsụmasụ mana ebe Douala ọdaghị maka na debe odogwu elu dike na Jumanko ndị nwanne dị n'obi na Cameroon na Douala Cameroon osi mụ keneligwe president na chairman ndị nwanne dị n'obi na Douala Cameroon soja kụkọ ọ bụ onelebu echifu oji ọkwa ma gburugburu onye ala Chukwu kwere okwe mgbe ọbịa na mmezu Chukwu kwere odogwu emume ife ke n'olu n'Imo steeti emume ife ke n'olu odogwu bara mmanwụ o si dịka n'elu ya n'olu ya lolo misobi emoji odoze lolo ya lati gburugburu eziwa ya mma na abụdị enyi ndị nwanne ji n'obi soja kulobu na Douala Cameroon Vice President
dozie amaluwa kamobiye amaluwa kamobiye namudim na kudodo ludi mo state nine Douala Cameroon singana General Secretary Okwa Chief Okunda Kendilimasi OTN na Douala Cameroon Webanu singana wa na mifeke Feke no do ni Igbo state we ba lu sanke de kulunga na wo hey hapa wasi mu kaneli we assistant secretary Okwa Chief Kisoma Chigozie Oya no biye Governor, CEO, let's work through our government. Why you put on a job? The boss is not in there. What's the boy I got in Mmanwu? Or the Douala, or you take it to Mmanwu? Hey, hapa. What's the book and anywhere? Financial secretary. Hey, Okwa Chief. And if I siteti nine ayi money ayi go wa dewu odoku bala Mmanwu ha wasi mu kaneli we assistant financial secretary Okwa Chief Chinaza Obona Waya na chiesu niwe na kalimie Waya masike ni masoma Nolu ni Igbo state yodoku na Douala Cameroon nine wasi muka na Douala kana jiliwego Okwa Chief Chifu nozo Emmanuel Okechukwu Ojaku jifili jama gowa Ojifili jama gowa na Nnewi North CEO Emeko Continental Ojulasi ndane bala bulubulu Oye weliki weweliwe na nesi na chi Wendy Nwanne Soja kulo Wendy no na Douala Cameroon gabana Odiuko Wena moya dirunu mma Wendy Nwanne binde Mmanwu Odiuko Wena moya dirunu mma
na Douala kodo Hondi lo na Cameroon do bateko Ayi magana na wo Wasi na kebe jabonu Akata kadike Waya malindi ya magodiche Wendi wanda jinobi Soja kulo Na Douala Cameroon dine Hamalo wewe Hayi kolma mudonu wabo ufu Ufu bika wajeje Iwe wabuka wane meme Hapa Hapa Hey Mbume Wati muke deliwe Chief Provost Oh Chief Madu Chineye Wewe na mbume Oye mwe na munege n'Imo State na mbume n'Olu Oye olu na mbume n'Imo State odogwu Wasi muke deliwe Assistant Provost Chief Nnamanu Kesili Ndibisi Osi na wata bulogela watu nine Odokusi na wata bulogela Oye mechi nokunano Nokunano nenugu siteti Ewa mechi nokunano Odoku Oku CEO Kisi love Yes Wekeni na Cameroon nine Wesi mama dadilo feleje Oji bacho bako wanu na Cameroon Na Douala Cameroon Wesi mukene Memba Wesi memba Wesi wanda jinobi Na Douala Cameroon Soja kulo Wendi batalige Wasi mukene zeliwe my chief Wachifu Wadika ifai Chukwu Abaka na wanu Eba fedi kisu na baka na nina Eba fedi kisu emeye mbagane Wekwa zayon Wekula noliri Wekwa zayon Abula noliri Oke madi oke mumu Hey Wasi muke naliwe wa chief Cheka Abana yada Didon mwagene Didon mwagene Gulugulu nine Diloya polisi mwagene Weimana ngene na taloza te Oke mwagu Miliene welo ilo mwagene Jisigwe ite Odoku galileku Oye ndaku Namuze Oye ndaku muze doku nano Nankanu wasi neduku sideti Welo munaku mewe Okangodo nekodoku Wenu tuolo musa na tuolo musu Heba Wasi muke deliwe Wajifu chine doko Igbe lozus Igbe Oyole Negrete
Anambra Odogwu Udike n'ọhịa na Odogwu power wesi mụ keneliwe Chief Ilonoso Isoba oge mmanwu ọfịsa na-ezegwu mochi nnewa na-ezegwu ezigbo nwanne ịbala mmanwu onye obu n'ofe ndụ ụlọ Odogwu jele wesi mụ keneliwe Chief Anekeni La Vista Oji mmiri gbogbo gbadu niile Odogwu ji mmiri gbogbo mmiri na-ekwego ilo na ukewe gosi eje Enwechukwu gozila gozi na Douala na Cameroon niile onye Nsụka n'Enugu steeti osi mụ keneliwe Chief Okeke Michael Junior Miki na Douala Miki na Douala mmanwu onye eze gị bụ mmanwu si nne wesi mụ keneliwe Assistant Provost 2 Magnet Chinoso Chukwu kwụ n'azụ olu Chukwu kwụ gị n'azụ Odegbi ọ bụ CEO Executive Director ọ bụ coach commercial na Douala Cameroon niile onye obodo ezigbo na Abia steeti niile onye ụlọ ihe na-erilo ọba ezi mụ keneliwe Pasipie Set suit 50 cents OGTMO go one number Versus the local government I don't know to all Cameroon. Odogwu Nwanne m ya dịlụ nụ mma. Wasi na ya gani Igbo na-ebu. Onye kwere ọgwụ na-atụ. Nwanne ji n'obi niile.
na Douala Cameroon ndị batara ike ọya adịlụ nụ mma kewani dịlụ ọya adịlụ nụ mma 21 day dịkwa n'obi mmadụ na-egosiri mmadụ nwanne ya ime na nwanne na-adị n'obi anụ na-achọ ebe ọkwa bịa na mmọnwụ na-agba ime na ọyụ ga-eketiri mmọnwụ gele osi mụ keneliwe patron we okukwe chief Oliver Wafọ ojiri iwe karịrị chukwu n'omume Oliver Wafọ odogwu ojiri iwe ka chukwu n'omume wa n'izo onye iso oke mmọnwụ osi mụ keneliwe meyo Obu Chief Benjamin Ibemele Power Wachukwu na-emeli iwe wa gburugburu Okpuru akarịsị ya gwa dị na Nnewi onye Nnewi na Anambra steeti Odogwu osi mụ keneliwe Royal Highness Weze Thomas Ujenekale Weze onye na-ekpokpo Weze gburugburu wa ọha n'eze ndị Igbo niile Ambassador of Peace na Douala Cameroon niile onye Igbo steeti n'ịbala mmọnwụ osi mụ kenelife Chief Onelebu BIC Okwujaku niile President General Nigeria Community na Douala Cameroon niile osi mụ kenelife Chief Polidus si Emeka akwụsị na chiwa na ngwuhu n'Okobịa ofudiwa dịwanụ n'ọlụ niile ofudiwa dịwanụ n'ọlụ alụsị ndị Igbo niile alụsị ndị Igbo na Douala Cameroon obu CEO Oil and Gas Nigeria Limited ndị batara ike onye ọrụ n'Imo steeti osi mụ kenekwe Chief Henry Nkejika dịla amasị ikuku ọma n'ọlụ niile onye ọrụ n'Imo steeti egwu ebe arụsị ekene wanụ na-ama ife kenọlụ o bụ CEO NDYY Kago Defense Service na Douala Cameroon onye ma eme ife kenọlụ osi mụ kenekwe Chief Emeka Uzoka ebe kwadike wanụ n'Olifide niile gọvanọ Anambra steeti na Douala
gọvanọ jisi ike osi mụ kene kwelime ochifu wenese nene owo yogo n'ọsala nkanụ owo yogo n'ọsala nkanụ ọsala n'Enugu steeti niile owo na-etilu ọla na nkanụ o si na onye jere Igbo Igbo na-ekele ibi ya oge mema mma n'oge ịbala ya n'obodo ka o jewesie wejewe m Douala na Cameroon weke n'ezie wejiwe nne ji n'obi soja klọb na Douala Cameroon ndị ụmụ ya adịrụ nụ mma wejiwe nne ji n'obi wende odogwu ndodogwu ka ya la were iwe ụmụ nwanne m ya adịrụ nụ mma asịrị m ọchịchị egwuregwu udo na ifunanya ego unu ya eji wee gbata obodo weta iwe ọma ejenu bụ ije mmiri ise mmiri na-echiri echi ndị nwanne dị n'obi jisi n'ike oge a na-akwa n'azụ ịbala mgbanwe ekene unu ka ọ na Igbo bụ akarịa na-esi ya anawa m obodo nne m kenelu ndị nwanne dị n'obi socha klọb na Douala